ọnwa agaghị adị ọzọ, ịkwa akwa agaghị adị ọzọ. Mara ma jikere n'ihi na ike uwe jula. Owuwe ihe ubi nke ụwa ga-adị na mberede. Gị nwa Chineke, ole bụ olileanya gị dị n'ụwa ka ọ bụ n'igwe? Ma gị tụlee ya tụlegwu, n'ihi na Jizọs Kraịst were mgbakwa esi anyị ike. N'ebe ya onwe ya nọ, ya onwe gị gala akụrụ ya. Ewo, Olileanya m adịghị ebe a, n'ihi na abụ m ọbịa n'ụwa. ewo, Enwere m ebe m n'ala, aga m alakwuru Chineke m na onye nwe ụwa bi n'igwe. ikpe Chukwu na-abịa mgbe a ga-ebu ụwa ikpe. Orimiri ga-agbọ ndị niile nkoloro, ọnwụ ga-ewepụta ndị niile nkogburu. A ga-ebe mmadụ ikpe dị ka ọlụ ya si dị. Olileanya m adịghị ebe a, N'ihi na abụ m ọbịa n'ụwa. Enwere m ebe m n'ala, aga m alakwuru Chineke m na onye nwe ụwa bi n'igwe. Jesus, take me to your glory, O Father. Remember me, ancient of the days. Do not pass me by when thou shalt rapture the saints. In Jesus' name, amen. Ahụrụ m n'igi wee wụsị ọbara, e wee gbapụta gị ịba na
ụtụtụ na-achị ejie ọkpọ nwa. Olee ebe olileanya gị dị? Ọ bụ n'ụwa ọ bụ n'igwe? Chie echiche banyere ndụ gị, mara na ị ga-arapụ ụwa mgbe ị na-amaghị. Jizọs na-abịaghachi ọzọ ịkpọrọ ndụ ya wee laa. Kwado ndụ gị nke ọma, gị onye nne, gị onye nna, nwatakịrị, okorobịa na agbọghọbịa. Eluigwe dị ire ma ọkụ ala mmụọ dị ire. Kwadoro onwe gị ebe ị ga na-ebi ebi, n'ihi na ihe dị oke egwu na-emesi n'ụwa. Ile anyị fụ n'ụwa na-achịkọta ihe niile akwụkwọ nsọ kwuru na ha emezu. Anyị abanyego na economic crisis nke na-eweta ụwa dum na one government, ga-eme na mmadụ niile n'ụwa dum ga-use one currency, nke ga-ewebata